Ọma, ufe ndị Igbo abịawa ọzọ. Anyị abịawa ọzọ. Ihe isi akụkọ nke a bụ Ụsụkụrụkpọm. Ihe akụkọ nke a mere n'obodo a na-akpọ Ụsụkụrụkpọm. Ị chọrọ ịma obodo wụ Ụsụkụrụkpọm? Ngwa, ka anyị gaa n'iru. Ụsụkụrụkpọm bụ obodo dị n'ebe dị anya. Ọ bụrụ na gị amalite n'obodo anyị na-eje Ụsụkụrụkpọm, ị ga-agafe oke osimiri Atlantik tupu gị ruo obodo a. Onye soro ụgbọ mmiri na-eje ebe ahụ ga-anọ ọnwa 3 ma ọ bụ karịa tupu ya agaruo. N'oge a, ọ bụrụ na ije eburu gị ruo obodo nke a, ị gaghị alọghachi ọzọ. Ị ghọọla onye furu efu. Ọtụtụ ihe na-eme n'obodo nke a bụ ihe na-ekwesịghị ekwesị. Anyị na-ajụ ajụjụ sị, ọ dị ihe anya hụrụ gba ọbara? N'ezie, ụfọdụ ihe na-eme na Ụsụkụrụkpọm nwere ike ime ka anya gbaa ọbara. Ọ bụ ezie na anyị na-eche na e nwere otu obodo nke bụ Ụsụkụrụkpọm, ma nke a abụghị eziokwu. Ụsụkụrụkpọm bụ naanị aha jikọtara ọtụtụ obodo ndị bekee ndị ji ụmụ anyị emerụ ohu. Ụfọdụ obodo ndị bekee ndị so na ajọ omume nke a bụ Britain, Amerịka, Portugal ma ọ bụ Potokiri, France na obodo Europe ndị ọzọ dị iche iche. Ndị bekee na-ahapụ obodo ha, banye ụgbọ mmiri bịarute obodo anyị. Mgbe ha na-abịa, ha na-adị mbụ kwado dịka ndị na-eje ịlụ agha. Ha na-ebu egbe, mma agha na ngwa ọgụ dị iche iche. Nkwado nke a bụ ka ha nwee ike merie nsogbu ọbụla ha ga-ezute n'obodo anyị. N'akụkụ nke ọzọ, ụfọdụ ha na-ewetakwa ihe onyinye dịka enyo, mmanya ọkụ brandy, gin ma ọ bụ rum. Ndị ọzọ na-ewetakwa akwa mgbochi. Ihe onyinye ndị a bụ ihe ha ga-eji zụrụ ụtọ ma ọ bụ enyi. Ọ dị otu ihe kachasị ndị Ụsụkụrụkpọm mkpa mgbe ha na-akwado ịbịa obodo anyị, ya bụ na ha chọrọ iweta ndị mmadụ ha ji eme ohu. Ha maara na ọ bụ ihe na-ekweghị omume na ha ga-eji ndị obodo ha mee ohu. N'ihi ya, ha na-achọ ndị mmadụ, ndị obodo anyị ha ga-etinye n'ọnọdụ ọjọọ nke a. Ha bịaruo, ha na-ebu ụzọ nye ndị obodo anyị ihe onyinye ime ka a ga-asị na ha bịara n'udo ma ọ bụ na ha bịara dịka ndị enyi. Ma ọ bụrụ na ha enwetaghị ihe ha chọrọ site n'inye onyinye, ha ga-echigharị, wepụta ngwa agha ha, malite imegide, ịkpagbu na ịmanye ndị be anyị ka ha mee ihe ọbụla ha chọrọ. Ihe ha chọrọ abụrụ iweta ndị okorobịa na agbọghọbịa ha ga-eburu laa Ụsụkụrụkpọm were mere ndị ohu. Nke a na-ebute ịlụ ọgụ maọbụ agha n'etiti ndị obodo anyị na ndị bekee. Ma ụfọdụ ndị obodo anyị ghọtara na ha nwere ike ime udo n'etiti ha na ndị bekee ma ọ bụrụ na ha enye nwa bekee ihe ọ chọrọ. Ndị dị otu a malitere ịnwude ndị obodo anyị na-eresi ha ndị bekee. Ụdị ndị a na-achịkọrọ erefukwa n'ụzọ dị otu a bụ ndị mebiri iwu obodo, ndị mere ihe nsọ ala ma ọ bụ ndị merụrụ ala. Ụfọdụ bụ ndị a dọtara n'agha, ma ọnụọgụgụ ndị dị otu a eresịrị ndị bekee anaghị ezu ọnụọgụgụ ndị bekee chọrọ. N'ihi ya, ndị bekee n'onwe ha na-eji egbe na ngwa agha ndị ọzọ na-atọrọ ndị mmadụ n'ike. Ha na-enyekwa ụfọdụ ndị obodo anyị egbe na mma agha ka ha baa ime obodo tọrọ ndị mmadụ ndị na-emebighị iwu ọbụla bulatara ha. Otu a ka ndị bekee si mee ka ịtọ mmadụ mụbaa n'obodo anyị. Ndị niile ndị bekee wetara site n'ịtọ mmadụ maọbụ ndị ha zụtara azụta ka ha na-adọkpụrụ jee ebe ha nwere ụlọ nche ewusiri ike. Ebe a ka ha ga-atụ ha nga, kpọchie ha, na-echekwa ha nche ruo mgbe ha kwadoro ịlaghachi obodo ha. Ọ bụrụ na oge ezuo, ndị bekee ga-achịrị ndị a niile nọ na nga chinye n'ụgbọ mmiri, malite njem ịlaghachi obodo ha. Ọnọdụ ha na-enye ndị a nọ na nga na-ajọ njọ nke ukwuu. A na-etinye ọtụtụ mmadụ n'ohere kwesịrị mmadụ ole na ole. Oge ụfọdụ, a na-etinye mmadụ 10 n'ebe kwesịrị ịnabata mmadụ 4. N'ụzọ dị otu a, ụgbọ mmiri ndị a na-ejupụta na mmadụ, enweghị onye ga-esetịpụ aka ya ghara imetụ ibe ya aka. Ije mposi ma ọ bụ ịnyụ mamịrị na-abụrụ ha nnukwu ọrụ. Ọtụtụ na-agbọpụta ihe niile dị ha n'afọ. oge ọbụla e nwere ebili mmiri. N'ihi ọnọdụ dị otu a, ọtụtụ ha na-ada ọrịa, ọtụtụ na-anwụkwa. Onye nwụọ, e buru ya tụnye na mmiri. Tupu ha agaruo Osokoro-kpọm, ihe dị ka mmadụ 4 n'ime 10 ga-anwụ. Ha garuo Osokoro-kpọm, ndị bekee ga-achịrị mmadụ ndị a ha si n'obodo anyị bute jee n'ahịa. Ebe a ka a ga-ere ha dịka a na-ere ewu na ọkụkọ. Ndị ọgaranya nwere ala ubi buru ibu na-abịa ka ha zụrụ ndị ha ji eme ohu. Ndị ohu niile ga-anọ n'ahịrị ebe e ji ụdọ igwe maọbụ chen kedo ha n'osisi. Ndị ahịa bịa, ha ga-ebu ụzọ petụchaa ndị ohu aka. Ụfọdụ na-emepe ọnụ ha ịma ma ha nwere eze ure maọbụ na eze ha ọ dị ọcha. Ndị ọzọ ga-enyocha ntutu isi ha na-achọ ịmata ma egwu ọ dị na ya. Otu a ka ndị na-achọ ohu si ahọrọ nke dị ha mma tupu ha akwụọ ụgwọ wee chịkọrọ ndị ohu ha laa. Ịbụ ohu bụ ọnọdụ ọjọọ jọgburu onwe ya. Onye ohu ga-eme ihe ọbụla onye nwe ya chọrọ ka o mee mgbe ọbụla ọ sị ya mee ya. Ọ ga-eje ozi niile e ziri ya, rụọ ọrụ ike niile a sị ya rụọ, ma ọ chọrọ ma ọ chọghị. Anaghị akwụ ndị a ụgwọ ọrụ ọbụla. Naanị ihe nketa ha bụ nri ha ga-eri wee dị ndụ ife onye nwe ha ofufe. Ọ bụrụ na ohu amụta nwa, nwa ahụ ga-abụ nke onye nwe ya. Onye nwe ohu nwere ike ịnapụ ohu nwa ya mgbe ọbụla ọ chọrọ. Onye nwe ohu nwere ike irefu nwa ahụ n'agbanyeghị ọchịchọ nne na nna ya. Ụmụntakịrị dị otu a anaghị eje ụlọ mmụta maọbụ ụlọ akwụkwọ ọbụla, kama ha na-amalite na nwata na-arụ ọrụ dịka ohu. Ndị ohu n'Osokoro-kpọm na-akpọ onye nwe ha masa ma ọ bụrụ nwoke. Ọ bụrụ na ọ bụ nwaanyị, ha na-akpọ ya madam. Ụfọdụ ndị ohu na-arụ ọrụ ugbo. Ndị dị otu a na-asụcha ala ubi, kọọ ala ubi ebe a na-adọ sugarcane maọbụ ebe a ga-akụ mkpụrụ osisi ogho. Ọrụ ndị a bụ ọrụ ike nke ndị bekee na-achọghị ịrụ n'onwe ha. Nke ọzọ abụrụ na ndị ohu na-amalite ọrụ ha n'isi ụtụtụ, oge ụfọdụ n'elekere 6 nke ụtụtụ. Ha ga-anọgidekwa n'ọrụ ruo elekere 7 nke mgbede. Sọọsọ oge izu ike ha na-enwe bụ oge ha ji eri nri. N'ihi ihe ndị a, ọtụtụ ndị ohu ndị na-arụ ọrụ ugbo na-anwụchu ọnwụ n'ihi oke ntaramahụhụ dị n'ọrụ ha. Ndị ohu ndị ọzọ, nke ka nke ndị ohu nwaanyị, na-arụ ọrụ ha n'ime ụlọ ndị nwe ha. Ndị dị otu a na-azacha ụlọ, na-asụ akwa, na-esi nri, sorokwa na-eje ozi ọzọ niile dị n'ụlọ onye nwe ha. Ụfọdụ na-elekọta ụmụntakịrị, ndị ọzọ abụrụ odibo nye nwunye masa ime ihe ọbụla ọ sị ha mee mgbe ọbụla ọ chọrọ. Ndị ohu ndị a na-arụ ọrụ ha n'ụlọ masa na-enwe ahụ udo na aṅụrị karịa ndị ohu na-arụ ọrụ ugbo. Aha e ji mara ndị ọrụ na-arụ ọrụ n'ụlọ bụ ohu ụlọ. Ndị na-arụ ọrụ ugbo ka a na-akpọ ohu ubi. Ụfọdụ ndị ohu ndị ọzọ bụ ndị na-anya ụgbọala ịnyịnya na-akpụgharị, ndị ọzọ abụrụ ndị na-akpụ ụzụ na ndị na-arụ ọrụ aka dị iche iche. Ọ bụrụ na onye ohu eje ozi ya n'ụzọ masịrị onye nwe ha, e nwere ike mee ya onye isi ma ọ bụ onye nlekọta na-elekọta ndị ohu ndị ọzọ. Onye nlekọta dị otu a ga-akpachapụ anya ime ihe na-amasị onye nwe ha, n'ihi na ọ bụrụ na o meghị nke a, nsogbu ga-adakwasị ya. Ndị be anyị sị na ọ bụrụ na agbara amalite ime ihe na-ekwesịghị ekwesị, akọrọ ya osisi eji pịpụta ya. N'agbanyeghị ebe ha na-arụ ọrụ ha ma ọ bụ ọkwa e nyere ha, ndị ohu nwere iwu mmegide jikọtara ha niile. Ọ bụrụ na onye ohu anwaa anwa ịgba ọsọ hapụ ebe onye nwe ya, ohu ahụ abụrụla onye nọ na nnukwu nsogbu. Onye nwe ya nwere ike igbu ya iji kụziere ohu ndị ọzọ na nke a bụ ihe adịghị eme eme. Ọ bụrụ na ọ chọghị igbu ohu dị otu a, onye nwe ya nwere ike ịpịa ya ụtarị ruo mgbe anya ya ga-ahụ ntị ya. Ụfọdụ ndị masa na-eji iwe ruo ohu ndị na-agba ọsọ iwere onwe ha. N'ihi oke nsogbu na-adakwasị ndị ohu na-agba ọsọ iwere onwe ha, ọtụtụ ndị ohu were ụwa ka ha si hụ ya. Ha na-ekwu okwu sị, ebeela m akwa ụwa, ike ụwa agwụ m. Ebe ụwa m butere m ịbụ ohu n'Osokoro-kpọm, aga m anabata ya otu ahụ. Chi nyere nwa ogbenye ji awọ m ga-enyekwa ya mbazụ o ji egwupụta ya. Otu masa aha ya bụ Jeremaya zụtara ohu nwaanyị a na-akpọ Agbọmma. Agbọmma bụ agbọghọ mara mma nke ukwuu. Oge ọ nọ n'obodo anyị, Agbọmma na-enwe aṅụrị na eze ọchị mgbe niile dịka onye na-enweghị nsogbu ọbụla na ndụ ya. Ọ bụrụ na ọ na-eje iyi ichu mmiri maọbụ ọ na-aga ugbo, Agbọmma na-eme ihe niile n'ọṅụ. Ma ugbu a n'Ụsụkụrụkpọm, ọ dịzị ka udele mmiri mara. Ọ rara ahụ ịhụ eze ọchị n'ihu ya. Agbọmma na-ejekwa ozi niile a sị ya jee, ma mmụọ ya anaghị adị n'ihe ọ na-eme. N'agbanyeghị nke a, n'ihi na Agbọmma bụ onye dị mma ile anya, Masa kpebiri ka ọ bụrụ ohu ụlọ onye ga-elekọta nwa ha mụrụ ọhụụ. Aha nwa Masa nke Agbọmma na-elekọta bụ Lincoln. Lincoln bụ nwa mbụ ha mụtara. Ọ bụ nwa nwoke bụrụkwa naanị nwa ha nwere. Ọmụmụ Lincoln wetara nne ya na nna ya nnukwu ọṅụ n'ihi na arọ 10 agafeela kamgbe ha na-ebikọ dịka di na nwunye na-amụtaghị nwa. Jeremaya na nwunye ya kpebiri ime ihe ọbụla ga-enye ya obi ụtọ. N'akụkụ nke a, ọ dị ka Chineke nụrụ ekpere ha wee zitere ha Agbọmma n'ihi na Agbọmma hụrụ ụmụntakịrị n'anya. Nlekọta ụmụntakịrị na-enye ya aṅụrị n'ihi mmasị o nwere ebe ụmụntakịrị nọ. Agbọmma na-elekọta Lincoln n'ụzọ kwesịrị ekwesị karịa olileanya nke Masa na nwunye ya. Nke a mere na Jeremaya na nwunye ya nabatara Agbọmma nke ukwuu. Ọ bụrụ na Lincoln na-ebe akwa, Agbọmma ga-ebido na-ekwe ukwe dịka nke a: Onye mụrụ nwa na-ebe akwa? Egbe mụrụ nwa na-ebe akwa. Weta ụzịza, weta ose, weta ma ngịrịngị ofe. Ụmụ nnụnụ racha ya. Egbe ndo, egbe ndo. Onye mụrụ nwa na-ebe akwa? Egbe mụrụ nwa na-ebe akwa. Weta ụzịza, weta ose, weta na ngịrịngị ofe. Ụmụ nnụnụ racha ya. Egbe ndo, egbe ndo, egbe ndo, egbe ndo. Mgbe ọzọ, Agbọmma ga-ekwe ukwe ọzọ ime ka obi dị Lincoln mma. Ukwe ọ na-ekwe bụ nke a: Nwata ta kwụọ ọnụ, kwụọ ọnụ ka nne gị lọ. Nne gị gara ụzọ egbelu ibutere gị ụkpara nde, ụkpara nde eri eri. Dede gị ha erie nsị ya, mụ na gị abụ ata akwa ya. Nwata ta kwụọ ọnụ, kwụọ ọnụ ka nne gị lọ. Nne gị gara ụzọ egbelu ibutere gị ụkpara nde, ụkpara nde na-eri eri. Dede gị ha erie nsị ya, mụ na gị abụ ata akwa ya. Mgbe ọbụla Agbọmma na-ekwe ukwe ndị a, Lincoln ga-akwụsị ibe akwa, malite ịchị ọchị maọbụ malite ịrahụ ụra. Ụtụtụ ọbụla, Agbọmma ga-ahapụ ebe obibi ndị ohu jee n'ụlọ Masa Jeremaya maka ọrụ ya. Ebe obibi ndị ohu bụ mkpọkọrọ ebe nke nwere ahịrị ụlọ abụọ chekọrịtara ihu. Onye nọdụ n'ime ụlọ ya, ọ ga na-ahụ na-anụkwa ihe na-eme n'ahịrị ụlọ nke ọzọ. Ụdị ụlọ ndị a ka anyị na-akpọ face me I face you n'oge ugbu a. Ebe a ka ndị ohu 10 nke Masa Jeremaya were bi. E ji osisi na-ewu ewu kpaa ọgba gbara ebe obibi a gburugburu nke mere ka ọ dị ka obere ogige. E nwere mbara dị n'agbata ebe obibi ndị ohu na ụlọ Masa. Ogologo mbara nke a karịrị narị mita 2, obosara ya bụ mita 50. Naanị otu mkparata ụzọ nke gafere n'akụkụ mbara nke a bụ ụzọ esi abanye ma bụrụkwa ụzọ esi apụta n'ebe obibi ndị ohu. Ụlọ Jeremaya bụ nnukwu ụlọ elu e tere agba. Ụlọ nke a nwere ọtụtụ ọnụ ụlọ n'ime ya. E nwere ọnụ ụlọ ebe a na-anabata ndị ọbịa, nwekwa ebe a na-eri nri. Ọnụ ụlọ nke ọzọ bụ ebe a na-egwu egwuregwu, bụrụkwa ebe a na-agba egwu mgbe a chọrọ. Jeremaya nwekwara otu ọnụ ụlọ ebe ọ na-edebe egbe na ngwa agha dị iche iche. Ngwa agha ndị a ka o ji emegide na-akpagbukwa ndị ohu, ịhụ na ha agaghị eche echiche ma ọ bụ rọọ nrọ ịgbala. E nwere ọnụ ụlọ ọzọ nke dị n'ebe kachasị elu n'ụlọ a. Ọnụ ụlọ nke a nwere windo chere ihu na mbara ahụ dị n'agbata ụlọ Jeremaya na ebe obibi ndị ohu. Ebe a ka Jeremaya na-anọ mgbe ọ chọrọ inyopụta ihe na-aga na be ndị ohu. Ọnụ ụlọ ndị ọzọ abụrụ usekwu, mposi na ebe ịsa ahụ. N'azụ ụlọ Masa Jeremaya, e nwere ụlọ ntu ebe ọ na-edebe ịnyịnya ya. Jeremaya nwere ịnyịnya 5, n'ihi ya ụlọ ntu nwere ọnụ ụlọ 5. Ebe a ka ịnyịnya ndị a na-arahụ. Ụtụtụ ọbụla, a na-akpọpụta ịnyịnya ndị a kpọgharịa ha na mbara ahụ dị n'agbata ụlọ Jeremaya na ebe obibi ndị ohu. Oge ụfọdụ, onye na-elekọta ha ga-arịgoro n'elu ịnyịnya ndị a gbagharịa ha na mbara tupu ya asaa ha ahụ, nyekwa ha ihe oriri. Jeremaya bụ nnukwu ọgaranya onye nwere ụba ala, anụ ụlọ, tinyekwara ọtụtụ ndị ohu. Sọsọ ihe ọ na-enweghị n'ụba bụ ụmụ. N'ihi nke a, ya na nwunye ya na-apa Lincoln n'aka dịka ọ bụ akwa eke. Ha na-arịọ ya arịrịọ tupu ya eme ihe ọbụla. Ha na-egbochikwa onye ọbụla ịbara ya mba ma ọ bụ ịpịa ya ụtarị. N'ihi ya, sọsọ ihe o kpebiri ka Lincoln na-eme. Nke ka nke, ihe ọbụla a sị ya emela ka ọ na-agbalịsi ike ime. Ọtụtụ mgbe, ọ na-ewute Agbọmma na nwatakịrị ọ na-elekọta na-apụ n'aka, ma dịka ọchịchọ Jeremaya na nwunye ya si dị, o nweghị ike ime ihe ọbụla iduzi ya ọdụ. Oge ụfọdụ, Agbọmma agaghị ama mgbe ọ ga-ewere olu ike baara ya mba sị ya, gee ntị, mee ihe kwesịrị ekwesị, ọ bụghị sọ gị bụ nwa olu. Mgbe nke a mere, Lincoln ga-ebe akwa n'olu dị ike dịka a na-egbu ya egbu. Nke a ga-ebutere Agbọmma mmekpa ahụ n'aka nne na nna ya. Otu ihe na-amasị Jeremaya nke ukwuu bụ ịchụ nta anụ ọhịa. Ọ na-ewepụta otu ụbọchị n'izu ọbụla iji chụọ nta. Anụ ọhịa ndị ọ na-agbata na nta bụ mgbada, ezi ọhịa, ufu, ebiogwu na agụiyi. Ọ naghị eje ịchụ nta naanị ya, kama ya na ndị ọgaranya ibe ya na-eso. Onye ọbụla ga-arịgoro n'elu ịnyịnya ya, sekpụrụkwa nkịta ya ma na-eje. Ha na-ewere ịchụ nta dịka ihe egwuregwu na-enye ha aṅụrị. N'ihi ya, ọ naghị ewute ha ọbụnadị mgbe ha na-egbuteghị anụ ọhịa ọbụla. Otu ụbọchị mgbe Lincoln dị arọ 7, Jeremaya kpọrọ ya ka ọ kụziere ya ka esi achụ nta. Mgbe ha rutere ebe ha na-achụ nta, ha arịtuo n'ịnyịnya ha, were ụkwụ na-akpagharị n'ọhịa ịma ma ha ga-ahụ anụ ọhịa ha ga-agbagbu. O teghị anya, Lincoln agwa nna ya na ike agwụla ya, na ya chọrọ izu ike. Jeremaya wee kpọrọ ya jee n'okpuru osisi nwere ndo, si ya nọdụ ebe ahụ, sịkwa ya emela mkpọtụ ọbụla n'ihi na anụ ọhịa nwere ike imerụ ya ahụ. Ọ dọrọ ya aka na ntị sị, nọdụ nwayọọ ka anụ ọhịa ọbụla ghara ịma na ị nọ n'ebe a. Dịka anyị maara, Lincoln na-eme ihe ọbụla a sị ya emela. Ozugbo ahụ Jeremaya hapụrụ ya, Lincoln hụrụ otu mgbada ka ọ na-agafe. Kama ọ ga-emechi ọnụ dịka a gwara ya, Lincoln malitere kwewe ukwe nke a. Olee anụ na-aga n'ụzọ gharara mfe? Olee anụ na-aga n'ụzọ gharara mfe? Ị hụrụ ebe nna m dowere m gharara mfe? Si m ekwula ekwu, si m akala aka, anụkwa kpụrụ m lo gharara mfe. Mgbada ji olu nwayọọ zaa ya sị, nọdụ nwayọọ gharara mfe, nọdụ nwayọọ gharara mfe. Mgbada wee gafee na-ejekwa ebe ọ na-eje. O teghị anya, ebiogwu wee na-agafe. Lincoln bidokwara ukwe ya ọzọ. Olee anụ na-aga n'ụzọ gharara mfe? Olee anụ na-aga n'ụzọ gharara mfe? Ị hụrụ ebe nna m dowere m gharara mfe? Si m ekwula ekwu, si m akala aka, anụkwa kpụrụ m lo gharara mfe. Ebiogwu zakwara ya n'olu dị nwayọọ sị, nọdụ nwayọọ gharara mfe, nọdụ nwayọọ gharara mfe. Ebiogwu hapụkwara ya nọgide na njem ya. Ozugbo Ebiogwu gafere, agụ nke a na-akpọ Puma sochiri ya azụ. Lincoln amaghị na agụ na-achụ Ebiogwu ọsọ ka o nwude ya were mere nri. Mgbe agụ nụrụ ukwe Lincoln na-ekwe, ya ahapụ ebiogwu ọ na-achụ, kwụsị, gee ntị nke ọma ka ọ mata ebe ukwe nke ahụ si abịa. Ya atụgharịa, lee anya, hụ Lincoln n'okpuru osisi. Agụ zara ya sị, a kaara ntị ma ntị anụghị, e gburu isi, ntị esoro ya. Otu a ka agụ si were Lincoln mere nri. Ebe a ka akụkọ nke a kwụsịrị. Ama m na akụkọ a na-ekuziri anyị ọtụtụ ihe. Akụkọ a na-ekuziri anyị otu ndị nna nna anyị ha si gaa ohu n'ala bekee ebe a kpọrọ Osokorokpọm. Ọ na-ekuzikwara anyị ka anyị zụlite nwa ọbụla anyị mụrụ, ma ọ wụ ofu nwa ma ọ wụ abụọ, ka anyị zụlite ya n'ụzọ dị mma na ịnụ ntị, maka na ụkpara okpoko gburu ntị chiri ya. Biko subscribe, like ya, comment ya na zisara anyị vidiyo anyị ka ndị ọzọ sorokwa gị letụkwanụ ya.